Ndewono Igbo ndị ọma na-ege ntị, anyị na-anabatakwa unu na akụkọ kpọmkwem nke ụbọchị nke taa. Matakwa na akụkọ kpọmkwem ebe anyị na-ewetara unu ọtụtụ ihe niile mere n'izu ụka gara aga, akụkọ ihe niile dị omimi. Maka na ụbọchị nke taa, akụkọ anyị dị omimi. Ọ ndị ala were TV na-ewetara unu. Mana tupu m asa iko nke ụbọchị nke taa, anyị ga-anaratu nwa obere ikuku. Aha m bụ Sani Oma. Nnọọ maka ịnọnyere anyị oge anyị gara nanatụ nwa obere ikuku anyị. Akụkọ mbụ anyị ga-eji wee malite n'ụbọchị nke taa bụ nwanna ụwa anyị adịkwana egwu. Obodo anyị dị egwu, obodo anyị na-awa m isi. Ele nke na mmadụ gụọ ihe ọzọ ị na-eme ihe ọzọ. Agụ ka eme ka ọwụsị na ọrụ adịghị ka ọ gị na ama m ebe m ga-ebido ọmụra tupu m akwụsị ruo n'isi akụkọ a. Ị ga-ama ihe butere okwu a nke wee gazie ugbu a na mmadụ ga-eyi efe ọzọ na-arụ ọrụ ọzọ. Mmadụ yi uwe ndị agha na-enye ndị mmadụ ọgwụ. Ndị agha nyewezie ndị mmadụ ọgwụ, elezi ihe ndị ụlọ ọrụ ahụike ga-eme. Agakpọkwana nke a gịnị? Ihe ụdị ọsọ gbara n'Owerri. Nwanna, ụdị ọsọ gbara n'Owerri. Ngasịla ndị amị nyewe ụmụaka ọgwụ. Otu akwụkwọ n'ezie amakwana m nke ndị amị mega, mana sịkwa na ahapụ mmadụ okwu ihe ọzọ mewe ihe ọzọ ọ kara adịkwa. Ụdị ọsọ ahụ agaghị agba. Ụdị akụkọ ihe ọkụkọ ifo, akụkọ mbugharị, akụkọ ndị Efesọs ahụ agara adị. Odechakwa m anya nke ndị amị na-eme. A sị na ha nọ na-egwu eke sị ka ha nyetụ ihe ha kpọrọ medical outreach. Ndị mbugharị ebugharị ihe hụ si agbaghị ahụ ụmụaka ọgwụ. Ụmụ nwaanyị onye ọbụla kitikitikiti ọsọ na ije onye ọbụla ga-akpọghasị ụmụaka ya n'irute. Ọ bụrụ otu abụghị n'ezi. Osikwa na ụmụ nwaanyị a n'aka osikwe ha n'aka. Maka asịkwa m kwuo ahụhụ ihe ga-eme n'obodo anyị a iwefe ọzọ na-arụ ọrụ ndị ọzọ. Lelie osikwe n'isi ngwa lee n'ọbị ọbịa arụọla amị, ọbịa achịala obodo a, ọbịa egokwara otu esi akọ ọrụ ugbo, mana ọ rụọla n'amị, ọ chịala obodo anyị. Ọ atụwazi fim ugbu a ọnwụ nri leyi. Lere ụdị ha mmadụ gụọ microbiology ịbịara ịkwụnye ụgwọ na bank hụ ya ebe ọkụkọ ego na kaụnta ndị bank. Ele ha agbagadi ya lenu abụchakwa si n'otu ụlọ bata n'ime obodo Imo. Lenu ya onye na-achị anyị Rochas, ọ gọvanọ ka anyị etinyere ya esikpebe ha buru amụma nwa nke pọs agaghị bata n'Imo steeti n'aha Jizọs. Apụrụ nna ya ndị ụkọchukwu ka ha ka nke ahụ ka anyị nwee nke dịrị anyị. Asịkwa m na okwu okwu na ndị ọhụ maka na okwu ahụ okwu iji gbochie okwe mana anyị ka nọkwa na ịgbado okwu si nke ọla ego nke ọla dịrị oge anya lede ya anya aka na-akọ nke onye jisie ya ike. Leru ihe mere na Delta onye amụma afụfeghị. Ulenu nwaanyị ọrọbọ buru ibu ndị ụlọ ọrụ ahụike na-enye ọgwụ ga-eta akpọ ka ejisi ekpere fire. Nwaanyị ukwu na-ebule gbarịpụ ejigazi ekpere agwọzi oke ibu too much ga na ebe ndị mmiri doro tido a ha wuo ekpere buo ọnụ n'elu isi gị shi otu n'ụta kunu na-eme ya ledekwe anya. Asakwa m na ọrịa ọkpụrụ dị njọ, ọ mara mma mana nwekwe nke kakwa ibe ya. Lekwe nwaanyị a na-egosiri ebe onweghị o ji hafụ di ya. Nwoke ibe m amaka John Thomas di ya eruchakwa nwoke mgbe ruru ibe ya. John Thomas di ya aja otu ọ chọrọ ya esi otu hafụ di ya. Lenu nwaanyị a ya hafụ di ya. Sị asọ matara n'oge
ya kpọrọ di ya gaa na nke Prophet Feyi fuenye ebe ọ na-ekpere ndị vu ekpere ka ha taa ya kpọkwere ndị ekpere John ekpere ebilie gị ije agwara m unu si nke onye na-eme ya lede ya anya maka na ndị Igbo si onye nọ n'elu ya jishi ya ka ike onye nọ n'ala ya jishi ala ike nke onye jijide ele nke wu mmadụ asị gị rụọ ọrụ uwe ojii ha mere ihe ọzọ rụọ ọrụ ndị uwe ojii na-agbalịkwa aga m etokwa unu ike mana mgbe unu mebizie ihe unu mebi ihe unu rụọ nshi n'ahịa ọ na-ada ụda ele nke wu onye isi ndị uwe ojii ihe ha ka IGP ele ụmụ nwaanyị ndị uwe ojii abụọ gbagbuo ha bọọlụ n'ime afọ ọrị mma ụmụ nwaanyị ndị uwe ojii asị gị na ha na-arụkọ ọrụ ga-ele ha kpọkpuo ha n'ime ụlọ iwu onye isi ala si nwunye ya wee ebe n'ụlọ ka ọ na-anọ ga-ele ụmụaka abụọ ya sị gị na ha rụọ ọrụ kpọkpuo ha n'ime ụlọ gbagbuo ha egbe n'afọ mmadụ na-abụọ eburuchafu ime n'otu ọrụ uwe ojii agwa ihe kegeni ledo ọrụ uwe ojii anya hapụ ihe ndị ọzọ ụgbọelu tụwara ha ime na ịwụọla nna ụmụnwaanyị abụọ jiri gị buru gị afọ ime nwunye gị nakwa ebe ha ịma anọ ihere ka ị na-emenye nwunye gị ọ dịghị mma onye mmekwere n'ụdị ihe awa akwa ha na-ejide ndị ọzọ ma iwu jide go asụọrọ gị otu oyibo you have a right to remain silent anything will be used against you ọ dịkwa right to remain silent unu mekwe na ihe ọ na-eji asụrụ anyị oyibo ebe tiekwe na ebe kwesịrị na ọ bụrụ nga ya ga ele ihe dị ihe a na-agakwanyere dịbịa batakwana n'ime anyị a na-ewelikwere gọvanọ anyị aka elu maka na ọ chọkwa ka ebe dịka obodo oyibo Imo steeti ọ chọrọ ka ọ dịka obodo oyibo mana adụrụ m anya na onye isi obodo anyị sị na a ga-ekwụsị ọgba timtim tetetetiti ụkwa taa na abalị mbụ ngwụcha afọ a o juziri m anya otu si bịazi n'izu ka bịazi n'ọnwa 10 kwụsị ya ọ bụrụ na akwụsịziri ya kwụsịkwa ya ma kwụsịzi ya mgbe ụgbọala nke ahụ bupụtara ezughị ndị mmadụ niile ọ dị na mma asị m na ọ dị nji webatara anyị ụgbọala ọkwa keke a asị kakwa ọgba timtim mma ka a na-achị tuhu achụfuzie keke a na abịawetara anyị ụgbọala ịma ihe dịkwa ndị n'ụgbọala ọkwa otu ndị ahụ a na-afọga ndị mmadụ ka azụ mmadụ anọ n'azụ mmadụ abụọ n'ihu ọrụ na ị na-arụ na bank nwaanyị na-ere azụ vu azụ ya agaghị ahịa na afọkpuo gị na ya na-abụọ n'otu ebe bifo ebupụla na bank ị ga-esimezi azụ otu ihe eji dị ọjọọ asị ma gị ịgba ụgbọala na enye ndị uwe ojii na ndị road safety iwu onye na-evu mmadụ atọ n'azụ otu onye n'ihu ya gbara ọ bụ ibubetara anyị moto ya bịarị anyị njọ imetụ uche efere nwa ayọn baa n'ime moto ha otu anyị si kpachie ebe hụ kebịa ọzie ihe ọzọ ọrị njọ ụmụnna ọrị njọ amakwa masị kpa m evuwetekwara moto asịkwana na moto bọọsụ ka evuwetere ya adịtụ anyị nwa mma gwa lele ya ọkwa otu onye ndị mmadụ na-akpagbu baro esi ha na baro tinye ha na kpekpe tititi motosaịkụl ha agbakọta motosaịkụl asị ha motosaịkụl adịghị mma efunye ha keke agbala okeke efunyele ha moto ọzọ ụgbọelu nye ha bọs ọzọ ụgbọelu eke ha ụgbọelu ana m ekele ọzọ ugbu a isi ebe isi tụgbuo n'ime Imo ụgbọelu efu nye gị bebebebebebebebe a ga-erikwa oke ọnụ ụgbọelu eburu gị bebebebe tọsa gị n'eluzi nke gị si ebe ndatu ele ada dịcha agbam ihe nna akọzi ugbu a ọmam ihe a ga-akpụ dịka ihe mana tupu onye a gaa n'iru nwanne m nwoke nwanne m nwaanyị biko ka anyị naratụ nwa obere ikuku maka ọ dị mkpa maka ikuku ka anyị ga na-efezi na mba asị ma o wetaghị ụgbọelu ozi a ga na-emisi iweta pasenja maka onye na-emisie
nnọọ maka ịnọnyere anyị n'oge ịnara-atụ nwa obere ikuku anyị. Akụkọ ọzọ anyị ga-eji wee na-agakwa nwa obere wụ akụkọ banyere ụmụ ejima ahụ akpọrọ P-Square. Ụmụ ejima ahụ Chukwu kere keke ọnụ ha ekewala ha. A sị ha aga wee wuzi, agaghị ịnọkọkwa, agaghị okwu otu nwanne. Eche kpọtụrụ Peter, eche kpọtụrụ Paul. Onwe ọrụ nye Peter n'aha Peter, inwe ọrụ nye Paul. Si were nke Caesar nye Caesar, were nke Chukwu nye Chukwu. Nwa ihe m ga-ekwu maka na onye ara si na onwebeghị ihe ọ ga-ekwu, onwe ihe ọ ga-agwa onye ji mma na-aga ya n'azụ until ya achọ isi ya achọ. Mgbe ọ chọrọ isi ya achọ ya enwezi ihe ọ ga-ekwu. Yọtara, nwe ihe ọ ga-ekwu mgbe ọ chọrọ isi ya achọ. Maka na agbacha ọsọ, Igbo si agbacha ọsọ, a ga-ego mile, agụọ mile. Ọzọ dịkwa ka ibe ya. Ụmụnne m, obi tọrọ m ụtọ mgbe ndị nkụzi mahadum nka na ụzụ bịakọrọ ọnụ na Federal Polytechnic Mekede bịa nwee nzukọ ala ihe a kpọrọ National Conference nke ndị asop agaghịzi aga strike ozi conference ha nọ n'ugbo. Ihe tọrọ m ụtọ na conference nke ahụ ha emere ya na Mekede ebe ha kpọrọ ASUP Solidarity gbaghara m na ụmụ onye oyibo ASUP Solidarity Companies ebe aka nọ mmemme ahụ. Ihe m ga-eweliri aka elu na mmemme ahụ okwu onye nkụzi nke akpọtara kwuru otu o si nọ nyawara ndị nkụzi mahadum achịcha, nyawara ha wu ị na-eme ịma ihe na-eme gị ebe o si na-eme gị. Onye ọkacha mmụta prọfesọ B.E.D. Nwoke, onye nọ n'ọkwa Dean School of Postgraduate Studies na IMSU ebe ahụ. Nwoke a bịara nyawa ihe o kwuru agụmakọrọ gị ya. Ọ sị na ọ nwere onye nkụzi ọkacha mmụta naanị ihe ọ ma wụ nwata nwaanyị ọbụla chọrọ enyemaka n'akụkụ ya ya kọọ na ya lekchọ ya kọọ na lekchọ ya ụnọ ọfịa ụnọ. Onye mere m lekchọ anya m sị mama m ga-arụ ụkwụ ọrụ lekchọ ahụ. Lene ya, ọ sị ịma nke ụmụaka na o nwere nwatakịrị ha megidere dubazie n'ịgba akwụna. Nwatakịrị ahụ gịnị dubara ya n'ịgba akwụna? Maka na otu onye nkụzi mahadum ọ dịghị mgbe eme otu onye nkụzi mahadum wee mee ya weta nke a wee ihe okwu na-ekwu were ihe ị nwere nweta ihe ị na-achọ. Otu Chukwu ji nye gị ọrụ ahụ were ihe ị nwere nweta ihe ị na-achọ dị njọ. Nwata nwaanyị a onye nkụzi mahadum pasuo lekchọ ya n'elu akwa. Lekchọ ya ihe ewute nwa alaruo mgbe ọ nọ na nsọ ya selie ọbara nsị na nsọ ya selie ya sị onye nkụzi ezinụlọ unu onwe nwata nwaanyị ga-akpata ego ma ọ bụghị site na akwụna. Nwee nwata nwaanyị otu ọkụ si selie ọbara si na nsọ onwe nwata nwaanyị ga-akpata ego na-abụghị site n'ịgba akwụna. Otu a ugbu a na-akọrọ gị onye nkụzi ahụ nke anọkwa ya ụmụnne ya niile agbagide gbagba amakwụnye agbatara. Ịma ihe na-eme gị mgbe na-eme mmadụ ihe ọ na-ejighị obi ya niile nnabata. Nke ahụ enwele ebe o were m iwe na mkpụrụ obi. Mana amakwa m otu abụghị ụlọ ezi agwachakwa ha ihe ka na-eme maka ngafere otu oke ọkpọ bụ ọhịa ebe ọ sịkwa nwa ụlọ akwụkwọ ọnọkwa na-asara n'ekwentị. Room 42 a na-arụ multi-purpose ọrụ otu ihe. Room 42 ọrụ otu ihe ka na-eme ebe onye chikwa nkụzi. Room 42
ada na-agbakpọ ndị ọjọọ anya iwe were m ebe ka m ga-adọbiri ya ndị ọma na-ekirikwa anyị ọzọ n'izu ụka ọzọ anyị ga-emekwa akụkọ kpọmkwem maka ebe a ka anyị na-ewetara gị ihe niile gara aga mere n'izu ndị Alawere TV na-ewetara gị ya gaa n'iru na-esonye anyị n'ọtụtụ igwe mgbasa ozi anyị dịgasị iche iche nke na-egosi n'ihu onyonyo gị maka ikiricha anyị gị pịa ebe ahụ edere subscribe na your YouTube channel aha m bụ Sonny Oma.